asị na Regina Daniels no deletigo Instagram akaụntụ ya maka na onye nke bụ Gistlover pụtara wee kwuo na ime anụnwa Nollywood actress onye nke a na-akpọ Chika Ike dị 39 years na ime anụnwa ọ dị na onye tụbara anya bụ ime bụ di Regina Daniels onye nke a na-akpọ Nnedi Nwoko na onye nwanwe nwa Chika Ike mụrụ oko toro ịgba olejirigokwanụ bịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na anụta akaala eze n'ọkpụ ya bụ na eze na-eme ọfụma nnụtakwa nke a sị ka m bịa kaala unu na nwanne anyị nwaanyị a na-anụ nọmba 6 onye nke a na-akpọ Regina Daniels bụ ife pụtara kịta wee jee n'Instagram akaụntụ ya maka na ọtụtụ ndị mmadụ n'ebe a wee na-edere ya meseji wee na-ajụ ya ajụjụ ime anụnwa Chika Ike dị onye nwe nwa na-anụ na Chika Ike na ọmụgo nwa na Amerịka andị na nwa ọ mụrụ bụkwanụ nwa nwoke na Regina Daniels na ya bịa kọwaa alụfa na fa na-anụ n'ọdịye bụ Nnedi Nwoko ebe o jere 60 wife n'ọdịye anụnwa bụ ife nwe nwa Chika Ike mụrụ na mgbe anụnwa Chika Ike mere baby shower tinye n'ọdịime ndị mmadụ fụrụ ya n'ihu akwụkwọ na-amụgori ya bụ nwa bifo Chika Ike wee sendị ya vidio anụnwa unu nenere oyi akwa ojii wee gosi ndị mmadụ n'ọdịime na-amụchagori nwa tete nyechagharị nwa ala n'ọzi ka onye bụ Gistlover pụtazi kịta wee na-agwa ndị mmadụ na onye nwe ya bụ nwa bụ Nnedi Nwoko ọkwa ajụjụ a ka a nọ wee na-ajụ Regina Daniels na Instagram ya o wee were iwe wee fichapụ Instagram ya nke bụ na ije ebe a kịta na-achọ Regina Daniels na ya afụzikwa olesi na ndị jizi fake akaụntụ afa Regina Daniels wee na-eguru ozi Instagram ka ya afụ ma ọ bụrụkwa ma onye nke bụ Regina Daniels n'origokwanụ mba ọsọ n'Instagram ndị mmadụ wee na-asị na Regina Daniels na o kwesịghị iwe iwe na o kwesịghị idelete Instagram akaụntụ ya na ọ bụghị maka na ndị mmadụ na-elu mgbe na-asị na nwa Chika Ike mụrụ bụ di ya mụrụ ya ka o eji wee fichapụ Instagram ya na ọ bụrụ na o mee ihe ntu a ịmalụ na ife a na-ekwu bụ eziokwu ike na ojugwe di ya maọbụ na ọ na-achọpụta na ya bụ nwa bụkwanụ nwa di ya o wee sị ka ifele ghara ime ya wee jee fichapụ Instagram akaụntụ ya ebe ụfọdụ nọ wee na-asị na ụna amakwa na Chika Ike na Nnedi Nwoko na-ayibu bifo Regina Daniels wee narị ya Nnedi Nwoko na ekwube onye Nnedi Nwoko kwesịrị ịnụ nọmba 6 wife ya na Chika Ike kwesịrị ịbụ nọmba 6 kama na Regina Daniels na nne ya jelu vacation inegharị anya na be Nnedi Nwoko ka fafụ ka ụlọ ya dị wee rụzie ebe ahụ si n'igote ogiri banye ime afịa Regina Daniels wee narụzie Chika Ike nwoke chọrọ ịnụ ya ebe ụfọdụ na-asị na ife kpatara na Chika Ike ekweghọ ka Nnedi Nwoko nụọ ya bụ na Nnedi Nwoko gwara ya na nwaanyị ọbụla ọ ya anụ na ọ ya agba ya ndụ na nwaanyị ahụ enwekwa ike ịkwa ịkwọkerekwo n'ilo na nwaanyị ahụ enwerekwa ike ịgba nwoke ọzọ iche na mmadụ bụ egwu na nwaanyị ahụ enwerekwa ike itiri nwoke ọzọ mkpu ọtụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ nọ ndụ ahụ agbaghị na onye nke bụ Chika Ike wee sị na ya anọkwa wee gbaa ya ụdị ndụ a na kama a ya agbaghị ụdị ndụ a na ọ karịa mma na ọ bụ bebi mama ka ọ nọrọ na be ya mụọ anya bụ nwa na-aza afa na-eri ego ebe ụfọdụ ndị mmadụ na-asị na ebe ọ bụ na Nnedi Nwoko na-agba ndị nwunye ya ndụ na nwoke ahịa etitọrịfa na fa ahịa etiri nwoke ọzọ mkpu ọtụ na ọnụ ụmụ nwaanyị ahịa etitọrịfa na sị malụkwa na ọ bụ ọkwasa ụmụ nwoke na-ala nwaanyị na-enwekwara ụmụ nwaanyị na-alakwa ụmụ nwaanyị ibefa na-enwere ike ọgba ndị nwunye ya ndụ na nwoke ahịa alafa ndị nwunye ya emezie gịnị ejezie na-ala ụmụ nwaanyị ife nnụkwọrọ ife mfụkwa na kọmentị ka m kọrọ unu ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụrụ na Chika Ike na nwa ọ mụrụ n'eziokwu o je mụ na Amerịka na Nnedi Nwoko onwe ya bụ nwa na ịma na o metaghị ya na ebe ọ fụrụ na Regina Daniels na Nnedi Nwoko anụbaghị ya na ọ kwesịrị ịchọrọ nwoke ọzọ ọ na nwoke ọzọ adịghọzi na Naịjirịa na fa kedu ife fa fụrụ na Nnedi Nwoko na ọsọ Nnedi Nwoko bụ ogbe amụ ọsọ Nnedi Nwoko bụ nwoke nwekarịcharụ n'ego na Naịjirịa na enweghị ndị dosi nguru nwere ego kedu ife fa na-achọrọ ebe Nnedi Nwoko nọ ọsọ si ya bụ onye mmemme na-ewepụta ego gonye ụmụ nwaanyị ife ebe ụfọdụ na-ata Regina Daniels ụta wee na-asị ya n'oge ọbụla ọ na-egosi di ya n'ihu akwụkwọ enye ya ego gosi ogo moto gosi na oche na ndị ahụ fa na difa yigburu difa hapụrụ wee nụba nyanwa na oche na obi ya adịfa mma na ndị nke ahụ chọkwa aka fa bata ka eso wee na-enyefa ka fa na-eri ebe ụfọdụ na-asị na Regina Daniels ekwesịghị iwe iwe na ọkwụ nọmba 6 ka ọ bụ na mgbe a nụbatara ya na ndị nke bụ ya ụzọ wee nọrọ like nwaanyị Morocco na federitiri Instagram akaụntụ fa ka fa agbala ọsọ na ọkwọ fan ya ka ọ na-eche na ọnya nwa ya bụ the last wife Nnedi Nwoko ka ọ na ọmụghọ na Nnedi Nwoko fụkwa nwaanyị ọzọ dị ya mma na ọya anụ
na ife ọ na-ewepụta di ya na soshal midia na-eme n'ụlọ ọbụla ya n'ọla ikiri ya na oche nọ ntu a ka ụmụ nwoke dị, ebe ụfọdụ na-asị ya na ọkwa ọfụgo na ego abụghị ife niile, na ego ahụ egota happiness, na ọkwa si na ego na-egota ma mgbaaka ma mgba ụkwụ ma moto ma ife niile, na ya kedu ife ọ na-ebezela akwa kịta jedelitie Instagram akaụntụ ya na ọka ọfụ na ego abụghị ife niile, na nwoke ịkwụnyere nwaanyị ugwu na irespekt nwaanyị na ịma valu nwaanyị anya bụ ife malụ mma wee karịa ego, na ego abụrụ ife niile, na ego ahụ egota happiness n'afịa, na ọ sị na ego na-egota happiness n'afịa na ya ngwa na ya kedụzi ife o ji wee delete Instagram akaụntụ ya okotori igbo ọkwa na ife na-afịa n'ihu akwụkwọ ntị ka m butekwara unu ka unu toro wee nụ kedu ife ichere gbasara nya bụ ife. Ọ dị gị ka ife a na-elu mo na eziokwu ka asị na ọ na-edi nwa Okonwe nwa Chika Ike mụrụ? Ekenekwa m unu, thanks.